rụrụ ya kabọọdụ ebe ọ na-edosa ọgwụ ya bịa begide akwa gwa ọgwụ ahụ sị ama m na ọha were ọ ya na-eweta ego ọgwụ ọ na-agwụ pọtụ ya biko ekwela ka ihere mee m ya biko ya dee m biko ya were ego niile ọ na-enye anyị enye di m ama ya nye m nwa bikos na aga m anọtachara nwoke ahụ nwaanyị ọzọ gara uru ihe niile ya biko bawere asụ mmiri bụọ n'ọgwụ ahụ were mmamịrị nyụọ ya n'ime that month ka m dịkwara ime ahụ so ahịa ha jizi like that na-ebu m eti m aka amawada mgbe m bịadizi ime ọsọsọ m amazi ihe mmere ụta m na-akọsara gị na ị na onwe ya ama ihe mmere mgbe nọrọzi wete nwoke a bụgide afọ ime a mgbe o ruru mgbe ime m bịaruzie 4 months to 5 months o je mezie ihe isi m and mụnwa wetakwara ego ahịa mụnwa na-erekwe jikwe join ya ka o ji nwee ike ibu mmanya ma ọ wụghị gba nkwụ iji mee ihe n'isi mana ọ kpaghị ego n'isi m bikos afọ ime mapụtara ndị be anyị a na-akpa ego nwaanyị onye a di ma onye amụcha nwa ejekpazi ego sisa mụ na nwoke biri ajecha mee ndị a biri mmụọ nwa ọwụrụ nwa nwoke nọrọ one year and obido gosi amụgo m nke a ekwesịla m ime ọzọ obidobekwa ọ na-anya emekwe ọbịa nwude nwewo bad friends oyishi elu shi ala ọbịa mụnwa wite afọ ime mgbe m bịara dị ime nke a bụ nwoke ọ pụọ oje nwụcha mmanya oje onwego bad friends aka nkọ nkwụta ya tigide m ihe o ya ebute bọtụ bute nke ka o dizaịn ya m so nwe onye ya afụzi m njezi gba akwụna nwe onye ya afụ m so wee na-edi sị ka mmụta chọọ m ije ebe ọzọ ka deje mụọ nwa ma ije nwoke ọzọ bọs atago m afụ nta my family afụ takwara dị boy afụ wee so wee dị ụka ya kụgide m wee mụọ nwa nke ebe ọkwa o nwere nwaanyị enyi ya nwaanyị ọ na-akpọ Esta nke a wụzi na front m ebe shade aka ha abụọ na-anọzi o jere ofu moto o gote o jere paakị ya ebe a na-apị ego a na-adịba wute oyi ya ndị ọjọọ ọbịa onye m ego ya enyekwe nwe 3000 ka m ji esi ofe shie stew shie ihe niile na-edi mgbe m were ego shade m wee adịa na-eme nwoke a megidere m ihe ma nke wụ the worst part of it nwoke a bute akwa m maka the day m fụrụ ya na ka ya na-ada agịa mgbe jekwuru ya na-ada agịa si ele di nwaanyị ibe m ka ọ wule n'afọ ime nke atọ si elegodi ya ime nwute afọ ime di m a na-alọta makwa nwaanyị ibe m echi ma nwaanyị ọzọ mee ya ihe ọya like ọsị ka onye nyere m right m ji abịa na shop a si di m ya tibe m nwoke a tibe m ebe a mgbapụ lọtawa yard nwoke abịa bupụta akwa m niile were fuel prezi mmanya ntiwe ndị mmadụ abịa bụta akwa m niile akọ ndị emego nke o gotere m sisi nwoke ahụ si ọsọsọ nwa m nke mbụ a ụsọsọ child education o gotere m akwa mụ kwara blaz ihe niile sisi mụ na nwoke ahụ jibiri ogotebi ọ maghị ego ole a na-ego akwa ị mana afọ butik ahụ ọ na-erekwa na isi ka nje weta akwa nwaanyị iri ọsị ka onye nyere m darat onye nyere m ọ mgbe ọ chọrọ ọsị m ji eji shedi mgbe ọsọ ọ ga-asị m ọsị m o nwere shedi nyere ya ka ebe nsi kpata ego injinia na-ekiri nwoke na-ama na-ejikwa nke m bikọs mgbe ọ ka njọ nwụ sọsọ idipendịrị nwoke ihe mee gị nwoke a megide m ihe ma the worst part of it mgbe sọsọ m wee bugide afọ ime that's third child bugide ya esi m mụrụ nwa agwa akwa nwoke o jere ahịa amụchago m nwa masị ha kpọọ ya gwa ya na m amụgo m bikos ama m ihe ya na ndị otu ya nwere ike ime amụcha nwa nwaanyị asị m kụrụ nwa lawa ifiri my sister lọta m mụchara nwa mama wee bịa ọmụgwọ n'ihu mma m ntụtụ ya ego maka ịta isi eme ihe nwoke a wee tibe m nwa m mụrụ erube 1 week o wee tie m eti mma m ji ihere na ka ihe imagine mgbe ahụ mụziri ejiziri nwa narị shade ahụ m na-ere na ego ndị nje yuzichago ma mkpochie ya nwoke a wee zi mee m ihe nkịta mere nchi ihe mmeziri wụ bịakwute nwa m ahụ oje n'oringo ọ na-eme oje onye na hotel ọ na-abata 1 week 2 weeks ihe nwoke na-agwa m na ọ valụrụ ndị ọyị ya karịa mụnwa by 100 times ihe eji isi anya m na ọ atọ piti maka na ihe hapụrụ ya ka o jiri nụọ m if not na ọma m nọ mana akpọrọ m nwa 1 month and 2 weeks wee gbapụ je na ahụ jekwa the same Thursday again na-eme m ọzụta wee zụta meko na o nwere nke mma ahụ zụta like this bleeding na-agba m na-akwụkwọ n'ime hostel m na-akụ by then ahapụgo m the 2 children with ya nwa ọ kpọrọkwana ya n'ụzọ na ọkpọrọ akpọjere nwanne ya nwaanyị na village a na-amatirịta ụmụ m sitekwa ebe ahụ si na ahụ ọzọ ka m si na-ewetakwa ego nje gote ihe were nye this man and this man wụ na ọwụ nke mbụ na-apụ na be ya pụbola m bifo ndị mmadụ ya yogide m wee chi ya keka ọzọ
ego m ji nwere ticha na business ọfụ na ego m agwụ emewe m nke nwunye ịma ka ewu ka m wee dikwe ka sị na mmadụ na-edi ụka wee megide n'ihe like this njọchi m fọrọ ịmana nwa m anọ 6 years now wee jee fụ na ndị mmadụ wee na-agwa m eme ebe ahụ na ọzọkwa nje ngwute echiche ya ebujere na ụmụ m ebe nwanne ya ụmụ m na-eme ha na-agwa m mpụọ ha jere techa ịma ihe na-eme mpụọ nwanyị eburu ihe niile m gụrụ ma ncha ma bụbụ ihe niile eji eje skuul ojomafi bọtụrụ eme nwaanyị achọrọ inye ụmụ m nri oke rice gbara ụka na lailọn were nye ụmụ m ma wata bọtụ ma fi bọtụrụ m gụrụ skuul bọs eji eti ihe nri nwaanyị adịghị eti ya ebe okere ụmụ m saharu na road ha tụfuo ụmụ m ga-ebute ọnụ ihe nwa m ada m na ọkpara m na-eri half cup of garri na nwanne nwaanyị ga na-akpụkwa m iyi afọ ha na m pụrụ afọ m n'ihu pretend nwe the last day m jiri adị ya nwaanyị wee tie m ma m ọla like this ba m na nwanne ya nwoke si anytime bịara ha tie m my sister ihe a na-agwa gị na 6 years na nwoke a ajụbe m monde si dịka ụmụazị ndị arụ taa mana nwoke ahụ ọ gbagide oringo shọp ahụ wee daa o jere a na mụ na ya wee ego mụ na ya ụzọ anaghị zụrụ na pọt wee ji ya bido ọzọ nwoke ebinigo na na-ebu ụmụ m ọ da-ajụ ha mba ọ na-ajụ ihe m ụka ebugharịkwa nwaanyị dị iche iche eme na soshal midia megide ihe nke a wee gbawa m obi m wee kwụọ mmadụ ụgwọ ka ije disman m ji akọsara unu ihe ahụ na ego niile m kpara na ihe niile mgbada nwoke a na-eri ya ka ihe m ga-eme bikos ihe a nọrọ like this obi na-agbawa m achọghị m iji anya m like this for this man because ihe niile o ji biri for her life mụnwa stability and the nurse is how many years ọ mụnwa ụgwọ akwụkwọ mụnwa ụgwọ school mụnwa ụgwọ ihe niile my sister